Nwanne m nwoke Chiziana, ee, na mụ bụ ọkụkọ akwachakwa n'akwa, mana mụ bụ ọkụkọ kwachara akwa si n'ibe m ya na-akwa ka ji si n'ibe m ya na-akwa bụ na ka a dabụrụ ụmụnne anyị nwoke, nwaanyị aka ji, ndị nọ na mkpa, ndị mebicholu be nna ba wee chọbazie ka e ka a ga-esi wee mee ka ọ dịrịwa na mma. Ha ga-ebidokwa n'isi, maka na mmiri adịghị esi na mgbada agụlụrụ, na mmiri na-esi n'isi agụlụrụ. Onye a ga-anachibego n'isi ebe mmiri si wee gụlụrụ, wee si ebe a wee mezi, wee kpochebe ogugu, kpochebe udo, kpochebe ngene, malụ mmụọ dị be nna ya, malụ mmụọ ba ji bịa ụwa, malụ ibe ba na-asọ. Ma ụfọdụ bụ ibe na-eti ebe na nsọ na njọ bụ ebe ba na-asọ na be nna ba. Ha pụọ n'ụzọ ghalirie na Igbo niile nwere ebe ba na-asọ, obodo niile nwere ebe a na-asọ. Anaghị eri taa, a na-erizi nke a sụrụ na akpasi mgbago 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 ibe na budata, onye ọbụla na-amapịa onye ibe ka e na-eri. Ọ dịka na Igbo enwere nsọ, mana nsọ abụ ka a na-eme nsọ karịa ịdịkarịa onye o ji n'aka na o jisikwa ya ike na ọ mara ka ọ ya eme onwe ya. Ọ ga-eburu ụzọ jebe agwara aba, jụọ ndị mmụọ ese, jụọ ndị ichie ese, jụọ ochie ese, ọchịcha anya ese na ebe mmadụ ịnọ ọnwa nyere ya ka ọ ya eme osoro ụzọ kwụrụ ya, ọ dịgharị ya na na omenala Igbo abụrụ ịpụta ụtụtụ ịbata na be dibịa were ọgwụ mee ihe. Ajụ ese, ịjụchazi ese abụ ibe nwetara na ese abụ ka ọ ya ama ka ọ ga-esi wee mee. Dibịa Igbo abụrụ onye na-eme bata bịa ịkọrọ ya mkpa gị na ebe na-eme m, kedu ebe ị ga-eme. Ma ịbata, dibịa wụọ abịa na wuo okwu ya na kpọkọ ndị ichie ya na-eme iwe, wee jụọ anya onye enwe bịa nụ, kedu ibe na-eme ya. Ndị ichie zie nye ozie gị, ozichie gị ya ma ime yara eme, ị naba be gị. Gịnị anụrụ ndị ichie abụrụ ndị na-eme ịpụtasị gị na ka o si eme m, na ka o si eme m, kedu ibe m eme. Mba, ọ bụ onye amụma abụ ebi dibịa ịbịakwutere ga-agwa gị na ebe ihe eme na ebe na-eme gị na ebe bụ nsogbu. Ọ bụ na ikwuchazi anya igwe obi adịala gị. Ekene m unu. Kedu ka esi enweta gị? Esi enweta m abụrụkwa n'ibe ọzọ na-abụrụ na nọ na ekwentị ka anyị akpọba m, mana ekwentị m abụọkwala oje zuru obodo na ekwentị m abụ na amakwurozi m ya, ebukwurozi m ya ma n'isi, eburo m ya n'isi. Ogolo. Mana ibe mmadebe bụ na onye ọbụla nụrụ onu m na ibe ọma emeghori ya. A ga-afọ akara ekwentị gị. Onye nụrụ onu m na ibe ọma emeghori ya. A sịkwa na unu kwete, unu kwete, believe, believe, believe. Unu anọrọ na believe na-anwụ. Believe, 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 ị nọ na believe na-anwụ, ịghara azụ onwe gị. Believe that Jesus is coming soon. You believe o, since how many good years my father was born, unu ka believe na Jesus is coming. Ụmụ Igbo, meelu na onwe na ebele, meelu na onwe na ebele, biko, meelu na onwe na ebele, ka anyị meelu na onwe anyị ebele. Ụmụnne anyị ndị nọ mba obodo oyibo dị n'iche n'iche, unu fụchara obodo ahụ unu nọ, malụ mmụọ ha na-achịwa, malụ mmụọ ba na-ebe, malụ mmụọ obodo be unu na-echechekwu na mmụọ obodo be, jee kpịcha ekpele na mmụọ obodo be unu, nata ndị asa ihe asị clean and omo atụle mmanụ anwụ wee kwekọrọ brain box unu tugbuo unu, nata unu bara na airport, nabata monetary airport, ibe niile nwere elu ogu onye unu anọdụ na-asị maka mmadụ, asị maka asị ibe anya asị. Fight for your own and fight for yourself. You are the god of yourself. Gịnwa bụ chi onwe gị. Onwere chi nwe gị, onwere onye nwe gị. Gịnwa bụ chi onwe gị. Nne gị na nna gị amụgo gị, itolite bụrụ okorobịa, chụwa ego, ibugoro chi onwe gị. Ịma ibe dị gị mma, ịma ibe dị mma ị ga-emere onwe gị na ọbịa mmadụ ga-emere gị. Zọba na onwe unu. Akara ekwentị m unu ga-enweta ya n'onyonyo. Ekene m unu. Alụsị odumodu. Nwanne nke m. Ya gazie. Onye abalị, nwanne nke m, onye abalị, onye abalị.